Ladies and gentlemen, hey! Baby and papa, mama and bomboy, okorobịa na agbọghọbịa, ndị nne na ndị nna, nwanne eburugara batara 18 no, nwanne onwe ihe na-emere onwegara ya nwee, nwanne onye na-agụrụ nke ga-ahụrịrị nwee. Alright, ọ dị mma. Oke o nwere ife mega no, but it's just that achọrọ m ikele ndị ọyị m bi na Senegal, Dakar. In case if you are wondering who is regurgitating, I am yours sincerely, faithfully, number one and only MC Jepaka okwu anyị ọnụ na mụ Adofi, and I'm not here alone, oh. I am here with my lovely friend, my lovely comedian, my lovely colleague, Adanobi. Ejikele ndị mmadụ ya na. Yay! Adannobi, aka Asa nwanyị. Ogonime obi di ya. Biko, Adannobi, enwere iwe, o nwere ihe tupu anyị ekene our friends from Senegal, understand? Ndị a jiri biri, ndị ma ife a na-alụ. Ndị ma ndị so n'ihe a na-eme. O nwere ife m bịa bịa chekicha, bịa gbakọ, mbịa sị mba, ka m bịa tụlee the thing with you, ka m maa na ị na-erizikwa ka m si erizi, na maa na ị na-enwekwa ihe ka m si aṅụ. Gwogwo. Ọkwa ịṅụọla? Ejigbo agwa ya onye Olee ọcha. ka ị ṅụrụ aṅụ ka Ihe o nwere bụ asọmbita. Ọ SK? Mba, nọ na. Maka etu m si afụ anya ka anya gị dị ka anya SK. Olubeghị n'ụdị ahụ. Oge olubeghị ka SK. Olubeghị, olubeghị. All right. Ladies and gentlemen, o nwere ife mebiri emebiri, eh? O nwere ife mere na ahụ onye ara ọ sọsọ isi ya ga-ewepụ isi ya ga-eme ihe chọrọ ime. Na so. O nwere ife megere maka na ahịa na ara na-awe na-abara ara ụmụazị. Ihe ụmụazị na-awe bụ na-emebi iberibe okenye nwe ara. Adannobi, ịghọtakwara ihe a kwuga? Biko, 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 jiri nwayọọ, jiri nwayọọ. M si jee paakị okwu anyị ọnụ. Oge na mgbe listen ma ka anyị agbakenya m ihe, because agaala m obodo niile dị iche iche n'ala Igbo, ee ee wee chọpụta na agụwaratara m ABCD ruo na ABCD ruo na Z. Wee bịa chekecha ihe megara ala Owerri taa taa kene, wee chọpụta na abịchị dị a na-agụ agụ ma a nọ n'ọta akara, na enwere abịchị dị dị na hotel ebe m. N'Owere ka ị afụ ya. Ee. Tozi. Ọkara Owerri. N'Owere kpọmkwem. Ịbata n'ala Owerri, hotel ị ga-ahụ na Owerri abụrụ ihe a na-akọ ka dịka ị na enyi ala Owerri achọtala ịghọta ịsọta maka onwe na, mana udo dị. Udo dị. O nwegoro ya nwee ịghọta. Obere okwu ka a na-ekwu. Ee, ọkwa ya. Chineke. Mana ee, ka anyị jee n'obi onye anyị chọrọ ịkọ ka gịnị? Ị ṅụọrịla ihe? Agbapụtasị anụ ha na. Ehe. Ebe na A ị chọrọ ego A B C D to Z, ha nwere nọmba ya from ihe na hotel. Ebe na A anyị nwere All Season Hotel and Suite Limited nke dị side Mimi. Ị bịa na B, e nwere Bombolini Hotel. Bomboli na-eso ịmụ ebe a. Ebe a before. Nna, ee, hapụgodi ebe na lọji ka na lọji ihe ama. Ị bịa na C anyị nwere Concord Hotel and Suite na ala Owerri. Ị bịa na D, e nwere Dukes Hotel. Alala munda ka. Ebe ndị men of capillary nọ. Ehe, nọ. Mana ị mana ịbata na ala Owerri, ịbata na E ya ejotago E bụ eche dị, ịbata na E nwere Eastern Emirates Hotel and Suites. Ị bịa na F, e nwere Full Moon, ọnwa na-eti eti. Ọnwa niile na-eti eti, Full Moon Hotel and Suites. Ee, mana oke nsogbu adịghị, mana ịbata na G anyị nwere Gresslia Hotel and Suites. Ị bịa na H, e nwere Heaven Suite Hotel. Ee. Eluigwe dị n'ụwa. Eluigwe dị n'ụwa na ihe ịghọ na-aja aghụghọ. Ọ bụ Biko, ihe Adanobi, akpọrọ Heaven Suite. Adanobi na-arị na, mana nsogbu adịrọ. Anyị gara anyị nwere Immaculate Hotel and Suite Ị n'Owerri. bịa na J, e nwere Jovita Hotel. Ịmago m. Jovita nke a na-aṅụ aṅụ? Jovita amanụ mma. Jovita nke a na-aṅụ aṅụ, nke a na-egbu egbu. Ara ndị ara ara sara elu n'ala, mana ị mana abata na ke anyị nwere Kelvix Hotel and Suites. Abịa na L, enwere Lambodia Hotel. Lambode. Lambode Hotel, Lambode Enwere iwe. Hotel. Enwere iwe, m na-akpọ hotel ka a na-akpọ. Amanụ mụnụ ma Lambrosca ka ọ Lambode. Lambrosco. Nke asa mechara ka speaking in tongue. Mana ị mara ihe ị na-akpọ enwere iwe dịka hotel ndị ka m na-ama ị gaa na ma lọji dị na na enwere onye buru gị gara asa. Nna, hapụgodo okwu first, ya na-ekwodo okwu mgbe afọ enwere. Mana abịa na M anyị nwere Maranatha Hotel and Suite ala Owerri. Ị bịa na N, enwere Newton Hotel. Wait, o arụhụ na Newton o. Newton. Their list room ka 15,000. Newton, Newton. Ah, Yeah. Newton. Newton. Ow. All right, ọ dị mma, okay. Anyị mana abịa na S, abịa na O nwere Oxygen Hotel. Abịa na P, enwere Pennywood. Pinewood. Pinewood, sorry, Yeah, ịṅụọ n'ihe, Pinewood. ịṅụọ n'ihe. Na hapụ ihe Agwara ahụ. m gị sị gị na SK ada adịghị mma. Ọ ya aṅụrụ SK ada aṅụ. adịghị. Ọkwa sọsọ Action Bitter ka m nwere. Action, Ka anyị- ọjọọ. ka m na-afụ ọfụma. Okay, nsogbu adịrọ, nsogbu adịrọ. Alright, ọ dị mma. A sị m na abịa na Q, e nwere Queen's Hotel and Suites. Abịazịa na arụ, enwere ndị odogwu ji wee biri dịka Rockview Hotel. Wait o, this one Rockview, Rongshagro. Eh. Odogwu nwoke. Alright, ị ma na agacha Rock Views, ihe ọzọ ị ga-enweta bụ Santiago Views. Abịazịa na ti nke a nke mụnwa gago ịmago lọji ya, ịghọta the hotel Mba, ewere- sha. mba, eh, mba, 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 mba. Titanic View. Achọ mba, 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 ihe abago n'ihe ọzọ. Ị gagoro mba, ewere iwe. Eh, gị nwa mma ama na ị ga-akwụ 35,000 list gị na Eh, mba, ịghọtago. No, onye mere ihe a? Bezo ịmago Ihe a na-arụ. birthday. Ah, la, la, wunda, kasindara. Titanic View. Mara ịma na abịazie na iyo, e nwere Ultimate Resort Garden and Suites. Nwanne, abịazịa na V, enwe Villa Garden Hotel. Wow. Villa Garden so n'ife a na-eme. Eh. Alright, abịa na W, e nwere Winter Suite Hotel. Abịazịa na X, enwe Zena Hotel. Wow, Zena. Yeah. Ngwa, m emechiere ha agwa, mana e nwere Yard Hotel. Mana hotel ndị a nna ndị egocha na aha. Asịzịa gị Zuma Guest House. Zuma Guest House? Zuma. Mba, mba, Zuma Guest House, ah, dị na-eme asamcha ka ọ na-achawo. Okay. Alright, ọ dị mma, o nwere ife megara o megara ya nwee. Onye na-agbara egwu a, ọ ga-ahụrịrị nwee, ma ugbu a ka anyị ka ọ n'obi onye anyị bịara. Ladies and gentlemen, okay, alright, ọ dị mma. Onye Hausa ka asịrị ụtụrụ ọgbagbuo ya ọsọ immediately, ọ makwara meaning eh? Ọ mara meaning eh? Ọ makwa na o wee sị oke. All right, ladies and gentlemen, at this point in time, at this juncture, I want to recognize the pioneer members. The members of Dakar Pioneers. Ladies and gentlemen, I still remain your one and only faithfully MC Japan Okwaya alongside Adanobi, the finest, Adanobi Modern Media Concept. All right, I want to give honor to whom honor is due. I want to recognize the presence of the members of the Dakar Pioneers. Na so ndị obodo ji biri. Eh? Ndị nwe nwa bi Ah, la, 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 la. ojibenze eme ọgụ. Kasudaba. Onye ọbụla isi chọọ ya, ha dị ready. Ndị Oh. oyibo kpọrọ fa men of capillary. Adanobi tell them. And at the same time, I still want to recognize the presence. Oh, I still want to Eh, oh, put to the podium. I still want to make welcome. Na so. I still want to put to the top. Claro. I still want to. Get the gun there. I want I want. Nna. Oh my God! The Suka Holiday Inn, the Suka Holiday Inn number one in Dakar. Ebe anwa bụ ebe iche igbo oringo ịgawa. Yes, so. Ife niile na-eme ebe anwa. Yes, Ebe anwa bụ sir. shut down. O nwere ife na-eme na Onwere. onye Hausa ka asịrị ụtọrọ gbagbuo ya ọsọ immediately. Ọ makwa na ife omiri o Ọ wee mara kwete. mmiri, eh? Ọ makwa na esije paakị. Adannobi nwere m egwu. Nwanne, Adannobi, enwere m ihe m asị m ajụọ gị o. Onye Hausa na-aza Tochukwu? Na-ebe kwa m. Eh? Na-ebe ọma mimi. A na-eji ọ a na-aṅụ akamụ na eze ọkpụ? Na-ebe kwa m. Eh? Mba. Abụ ka akọrọ obi onye anyị bịara. Nsogbu adịrọ. Alright, okay, ọ dị mma. Ngwa, ka anyị buru ụzọ wee kene the first one. That is only the president of the Dakar Pioneer. Onye ka m na-ekwu maka? Who am I talking about? The number one president, the action president, the amiable president, Odogwu nunu. number one Odogwu in nunu. Dakar, Odogwu. in Dakar, Odogwu. in Senegal, Odogwu. and beyond. Odogwu. Oh my God. Hey. Ladies and gentlemen, let me acknowledge the presence of Mr. Sunday Nwegwu, the elder in Anambra Progressive Union meeting Dakar chapter, Na so. and the Dakar Pioneers president in Dakar, Senegal. Na so. And his lolo, Osodieme, Oh, ogonime obi dị ya. Okwe, Chara chara nwaanyị. Tara Tara, Nwaanyị kwụrụ ya ọma karịa. Lala mu mama. Nwere ọdị. Eh? Lolo Ngozi Nwegwu, eh? Ada dị ọra mma na Nibo. Na so. Ada dị ọra mma na Nibo Ancient Kingdom. Acha achara Eh? ugo nwaanyị. Oh, ala nnobe ga-agbapụ ihe ọsọ. Ka anyị kenekwa ezigbote ọyị anyị dị ezigbo anyị mkpa. Eh? Ọfụma. Omeọgọ ndị entertainers. Ew, o ji efe eme ọgọ nwaanyị na Senegal. Chalala. Hey, odogwu. Ka esi wee mara? Odogwu. Ka esi wee mara? Odogwu. O ji efi omeọgọ na Senegal, onye ka a na-ekwu maka? That is a high chief Ifeanyi Chukwu Ifeanyi. Daniel, aka Udo Ga-achị, Igwe Han Maris, member Oganigwe Club President Aguata Progressive Union Dakar. Ọ ndị Anambra na-ekwu Number okwu ya. 1 na Senegal chapter. The son of the soil, son of Daniel. Okoye Chiema from Ngo Igbo Ukwu. Onye a na-ekwu From okwu Ngo ego Igbo Ukwu. Onye oji avalanche eme ọgụ. Wait, it's not gonna. Avalanche. Avalon. Nke a ọ na-aga, ọ dịka ụgbọ. Ya ike eme Ọ dịka mbido. ụgbọ. Eh? Ọ dịka ụgbọ. Ewe, ewe, Nna. Gịnị ka isi mara oji Avalon eme ọgụ? Onye a Ọ dị odogwu. onye o ji emere ọgara village. Odogwu, odogwu, afọ dị mkpa, afọ ogologo ime. La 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 Ife la. ọ bụ. Mana ọ number 1 na-Aguata local government na Anambra Agụata State. na ọda agbala. Eh, ngwa keneziere ma na Adanna Obi. Achọrọ m ka gị nwa kenere m lọọlọ. Lọọlọ. Kenere m lọọlọ Veronica Favour Ọmalịcha Daniel. nwaanyị, ịfụ nwaanyị, nwaanyị bụ sọ mma dịka tomato jos. Kai, ta la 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 la. Nna, nwoke nke a ọ pịrị aka, ọ pịrị aka wee ghọta nwaanyị nke a. Ihe na-eme bụ na ụmụ ya, ụmụ ya O so n'ife a na-eme. ya ụmụ ya ji agwọ ji. Ọma, Na ọma. nwoke ga-eri ya n'ụwa Nna, n'ọnụ. o riri o, o riri God, o. Allah. Mrs. Veronica Favour Daniel Achia, Achiala Ugo, Udo Udo Gashi, eh? Anyị ekele gị. I ekene gị so much. MC Jepako gwa ya na Ada Nnobi na Nnobi. Mgbede Ancient Kingdom de ekene gị na were gị ọnọ. Yes. Wee na-ekenekwa my chief Mr. Chief Chidi Ihe Zie, Chief Aka How to one of our low Ancient Kingdom. Ọ bụ the founder Isunjaba Solidarity Union Dakar, Senegal. Greetings to my wife. Sorry, m na-ekwu my wife, ọ dịka ọhịa na sorry, ewe n'iwe. Greetings Ị ma na, to your wife. Mana my wife and our wife, hands up ofu ihe. I want to send greetings to your wife, Yes, o. your lovely wife. Achara ugo nwaanyị. Lọlọ Okwudili ihe zie. Yes, o. Ugodi ya. Ugo n'ime obi die. Ọ nwanne dị na mba. Nwaanyị makatara mmata ya Chief n'ọnụ. Nze Akụatụ Egwu Na so. Osimiri one of Isu Isu Obishi. Ọ nwanne gị, ọ nwanne gị Ezigbo nwaanyị. ọgaranya. Ezigbo nwaanyị. Asị m ọnwụ ya bụ ji egburu ndị ugwu mmadụ 1000 maka ịgadị anyị mba. 1000 epe ka ya gbuo 2000. Ehe. Ị nwekwara special love ebe onye a nọ. Nwa ogbuo. Enyekwana gị enyi Adanna. Nwaanyị bụ sọ mma. Alala bụ Ọ tara mma n'ọnụ. Alright, onwe ife mega na omegana ya nwee. Ana m ekene mụ na Adanna Obi. A na-ele anya ịma na Sọnị Kampala zọkwara ihe a na-arụ. Ya so. Sọnị Kampala zọkwara awere ụlọ ọnọ. Ọ na-awụnyere Ndị Igbo ji wee biri na Senegal. Chief Sọnị Kampala onye nwe egwu n'olu Enugu steeti. Na so. O sokwa wee join hand together na studio wee sị ka anyị bụrụ ekene wee kene Chief Alolo Obi Nma David Iwuji, aka onye wetalụ nke mụ na ndị Isu founder, Ụmụndogba Na so. Progressive Union Dakar, Senegal. Ọ, ya, ndị obodo ji Ya na lọlọ gị Chima Uche Isidora Iwuji. Ndị a wụ ndị Akụdi ya. Ndị obodo ji biri. Nna, biko tugoro m nwaanyị afa nwaanyị Ndị nwaanyị obodo achọrọ ji ntị. biri. Mba, nwunye ewu nọ pịnọ pịnọ. That is yori yori. Adanna Obi o. Yori. Ah, ị mara ana m agwa ndị mmadụ sị ya echi. Nwaanyị na-achagodi tọtọtọtọtọtọ. Hey! Okay, ị nọ na Facebook abi? Nna, eh. Nwaanyị bụ mmiri. Ọ ọ ọ my friend. Tugoro onye afụdo onye afụdo nwaanyị agba n'ilo. Tugoro onye anyị mere. Ị ma na onye ahụ akọrọ ya ọgwụ Ọ ma dị chi. ọ dị Akọrọ ya ọgwụ. Akọrọ ya ọgwụ. Ee, bịa na nne, ana m agwa ndị mmadụ sị ya o nwere na-agwa ndị mmadụ kama ị ga-anụ nwaanyị jọrọ njọ maka na o bere ego, kama na ị nụrụ nwaanyị mara mma. Onwe ihe eji agwa eme. Agwa bụkwa na ebe ka o si agwa ọbịs a na-amụ n'ahịa. A sị na gịnị? Ọbịs a na-amụ n'ahịa. A sị na ọ sị na agwa obi sara gbara ya. Lụọ nwaanyị so that ịmụgodo ụmụ, ụmụ ga-abụrụ sọ mma. Ehe, ịmụcha ụmụ ikpuo egbe AK47 ịma. Iji agba ndị ilo. Ihe eji gbachisi ha ụkwụ. Alala. Ehe. Ị ma na ịmụọ igwe igwe Onwere ịmụọ ife eji agwa eme. ịmụọ ma nke mụọ chimpanzee mụọ enwe. Ịmụọ ape. Ọ bụrụ mmadụ ya agwa gị mee family planning. Ọsọ no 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 no. Before ụmụ anụmanụ ezu oke na ụmụ nọbe gị. Ọsọ na onye ya abịabeghị ikwu ahịa ọnụ. Ozu ewere ilu biko. Ee, nna, ka bụrụ bekere Mr. Iwunze Uche Nelson eke Uche Mbanye na Dakar, enyi udo ka mma. Ei, Jesus Christ, onye na-abụ ya na ọ na-abụ ya ụdị ka nza. Enyi udo ka mma na ndị Senegal. Ọ dụnwa bụ the number one music promoter na Sọsọ Dakar, ya nwa, onwere number one ọzọ. music promoter na South Africa, Onwere number ọzọ. one music promoter na Cote d'Ivoire, Ivory Coast, Onwere. number one music promoter na Dubai. Fadịrị bụ. Onye ka m na-ekwu maka ya? Adịrị bụ. Odogwu na-achị Mbieri, na-achị Mbieri mba itoolu Imo steeti. Yes o. A sị nka Adanna Obi ka ihe pụọ m kelere m. Onye a bụ Bụrụ bekere kelere m. oji Benz eme ọgụ. Onye a na-ekwu okwu kịta o ji Benz eme, afụgodi dị mkpa, afụ ogologo imie, afụ mma eze, ọchịzi ọchị ịnwụzịa. Hey! Onwe ihe ọzọ- onwe ihe ọzọ- onwe ihe ọzọ ka ya bụ. Nsị gị ife gbasara nwoke a na-ahụ ma akpata Mana enwere iwe oyi. afụgodi onwe ihe ọzọ ka ya bụ ya afụ dị mkpa, onwe ihe ọzọ dị imirimi ọzọ. Afụ nụ n'ego nụnụ na ife a na-ekwu okwu bụ onye a so ọ man of capillary, o so n'ife a na-ahụ. After ego, O onwere so na ndị Senegal jiri biri. Ya, onwere ihe ọzọ ejikwa amakwa nwoke nwaanyị ji ya ihe nwaanyị ji anwụ nwoke based on Amarụgodi m ebe ị na-aga, mana ife m na-ekwugodi okwu kịta wụ nke m na-afụ n'anya. Ịchọọ ya na Benz, ọ na-ekponye gị. Ịchọọ ya na dọla, ọ na-awụnye gị ọnụ. Ịchọọ ya na efi, ọ wụsarụ gị ya. O nwere Yes, so onye a na-ekwu maka Udoka mma na Dakar, Senegal. And you are the only promoter, the only promoter kpọpụrụ ndị egwu niile nọ na Nigeria. Onwere onye ọbụla egwu ọbụla na-anụ afọ from Senegal to Africa, from Africa to Burkina Faso, from Burkina Faso to South Africa, Gburugburu. Down to Dakar, Senegal, and mba ụwa niile gbaa gburugburu. Ọ, nwanne Etiora ka Asị m m na-akpọ ya. MCJ Park, ana m eburu okpe ekene with Sunday Kampala and Adannobi Yes, wee na-awere gị na sị gị ihe ga-eme gị mee ndị iro gị mmadụ 1 million because ị ka dị anyị mkpa, ezi oyi, ezi enyi. God bless you. And at the same time, I want to give honor to whom honor is due, in the person of High Chief Hermes Ike Ohaneze Ndị Igbo na Dakar, Senegal, from Eziago Ancient Kingdom in Enugu State. I'm an auto Mercedes Benz importer and exporter of all kinds of motor spare parts in Dakar, Senegal. And his lolo Beatrice Uchechukwu, Ama BDA, Ama Ndị a BDA. Ndị a na-ekwu okwu kịta wụ ndị wawa, ndị shi a na-egbu ebushi gbu ebu na ada egbu ebushi tọọ ya bụ ihe dị bụ ofu ebe. Lakuba! Ọ ka esi eme ya. Ndị a bụ ndị Enugu Steeti si eji ihe ịghọta. Ee, ịfụ ha ifugo ndị ọma. Yes, Ịghọta? sir. Ndị ọma na Senegal. Ekene m unu. Not oge, I want to give honor to whom honor is due, Mr. and Mrs. Ikenna Chibuzo Nneke. And he has his lovely wife, Ebube Obi Nneke. That is him and I everything I got for the There is a matter of a good heart. The managing director, CEO, the chief executive officer, the grand commander of Soccer Holiday Inn Nightclub Dakar, Senegal, from Yoga Ancient Kingdom, Anambra State. Onye na nwe ihe akata bụ ebe Adannobi MCJ Park na Sunday Kampala ga-abịa show Oh, next month. oh, The CEO, the grand commander, That is it. Soccer Holiday Inn. Final Ị bata na the whole of Senegal, ihe maka ha Senegal si wee Ọ dịrị. ya ji okwu niile. Ị bata na the whole of Senegal, gbagide club, gbagide club n'ụwa wee bata na Soccer Holiday Inn, gbacha club wee jebe ọzọ gbaa club. Ị ma na enyi ya emere ga-eme. Ị ma na ị ma ị ya, you don't even know what is good Mba, for you. nwoke dịgodi sharp. Eh? Na ọ dị Not even na nwoke dị sharp. Nke a Ị bata bụ club. oji Ferrari eme ọgụ. Wee dị ya. Nwoke anụnwa nọ Jesus, n'ụwa. wee dị Nke a na-ekwu okwu ewe Wete. Dakar Soccer, soccer. Soccer Holiday Soccer Holiday Inn. Inn. Nwoke jigodo ọkụ. No, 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 no. Ọ ji ọkụ. It's not your Guinea eme ọgụ. Ee, Ferrari eme ọgụ. Ị ma ihe bụ Ferrari? Ị chọrọ ịma aka? No, no, eme mere mbọsị ọbụla anyị ga-eje Senegal, a ga-agwa ya sị ya anyị Ife anyị mụnwa bụ Adannobi si n'ife ọ bụbụ oji Ferrari eme ọgụ. Ee, mana gwa ya sị ya na mụnwa bụ Jepa gwa ya ọnụ na m need is Ferrari. Nya binye m keke na pep. Ọ bụ na ị Na need ụzọ agọ ụzọ agọ to anwụ ọdọ fe ihe Ọ ọdọ bụrụ na ị nidere Ferrari, mụnwa nidere Ferrari. Ma ị mara Ferrari dị n'ego. Nke a bụ obere njọtụ ebe ọ nọ. Ma ị mara Ferrari dị n'ego. E nwere ego, ị mara ego dị na Ferrari. E nwere ụdị ego abịa enye gị nnọọ ọ bụ Ferrari n'anya. Nọrọ ebe ahụ, nọrọ ebe ahụ. All right, ladies and gentlemen, what if anybody going eh? Ladies and gentlemen, I want to recognize the presence of the High Chief Okachukwu Uzo Agu na Achi Ochi, one of the Oru Ahia Ahia na Ahia Mbaise. That is the Chief Lord of Katanga Mutanga Chieftain, the Chief Executive Officer of Glorious Future International South, and the Lolo Ogochukwu Ogochukwu Uzo, Ozonga. Ozonga Zo Di Zoro, one program coordinator, Asabe Shehu Yaradua Foundation Senegal na afa Nsị karịa. gị afọ nke a na-ada tom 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 tom. tom. Ọ dị ka ebe a na-agba Tom tom tom. Tom tom tom. Nna, afa karịrị, mana ife ha bụ that is the men of capillary. Na men of Ndị a bụ capillaries. ndị We titled ndị ejiri biri na Senegal. Yeah. We titled it Men of, Of Capillaries. Ladies and gentlemen, I still want to acknowledge the presence of IGP Chika Chima, aka Asorok, the CEO, Grand Commander, Ultimate Oil and Gas, and the Lolo Jennifer Chima Odioko. Ọdịọkara mba nwaanyị, Asorok Holding Nigeria Limited, the dealers and the suppliers of kitchen utensil. Number 128 Jubilee Road, Aba. The golden son of St. Cyprian Anglican Church of Umujiama Ukwu, Ubughere Ụzọ, one of Mbuto Na Ukwu, Isiala Ngwa. The founder, BOT member, chairman, Ohangwa Welfare Dakar Senegal, founder BOT chairman, Abia State Forum Dakar Senegal, Onwere. coordinator Abiams and Diaspora Malaga in Spain, Asorok Worldwide. Na so. Asị m tem tem Tetente. tem tem Tetente. tem tem. Tetente. Ị ga-adị ka eji eji agụ agụ. Short. Ladies and gentlemen, I say one to recognize the presence of the Sure, High sir. Chief Gabriel Chimeremma Oba Ikenga, one of Obolo Ochioga, Obolo Ochugo, sorry. And that is Onwa, one of Onwa that in Umunochi local government area of Imo State. Onwa, one of Oguna Mbakla, Osisioma Ngwa. Ezi Chimeremma, one of Chimeremma Kingdom. Eze ndị Abia State na Dakar, Senegal. Founder Inato Development Union Senegal, Dakar. Founding founder, the number one founding founder, Ime mma, ime Umunochi mma, ime Progressive Union, Dakar, so. Senegal. Regards to your lovely wife, Lolo, Ifeyinwa Juliet Mba, the Ugochinyere Onwa, the commander, Gabito Global Resources Nigeria Ọgara Limited. mmecha. Sorry, the Gabito Resources Limited. Na so. Long live Chimeremma, long live Kingdom Worldwide Company. Yeah, Odogwu nwere surname. Ọ ndị odogwu na. Adanna Obi o. Ọ ndị odogwu. Onye na-achịkpọkọta ọ bụ na eji m eji kịta, eji m eji, o nwere ike kpọchie na fenti ya kwụọ ọdọ, ọṅụọ sniper, ọmakpuo Lagos Lagoon. Orube, orube, orube. Ọma aṅụra sniper. Mba, aṅụ na. Ma aṅụra sniper. Ah, oke erube na ị ka ya adatagodi Ferrari na. Eh, okay, eziokwu. Ewelizie Benz wee mezie elu gị Okay, ọzọ. so Ịchọzie inwe soka- nwụzie wee bunyezie m ya. God forbid. Ọ bụ na awara ma nwa echi anyị ji kama m ga-anwụ ka Naijiria dị mma ka nne dịkwa gbaba gara gara hụ ha. MC J-Park, okwu anyị ọnụ, Ee, onye anya mebiko ukwu. ezigbo onye anya ukwu. Onye anya ukwu. Oke, ka anyị kene Chai Chief Chijioke Paul Ụzọzie, Nnanyelugo, one of Olu Asian Kingdom, Nnanyelugo, one of Umuololo Kingdom, the second chief lord and the warlord of Katanga Mutenga. Afa nke a dị ka Katanga afa Mutenga. afa dị ka afa amusu. Nna. Ọza Katanga warlord Mutenga Lekanta Mutenga. Mana ụdị afa ka afa na-eweta Speaking ego. in tongue ka a na-eme. No, mana ife ụdị nke afa a. na-eweta enwere ike nna nne gị baa gị baa gị Katanga Ifeanyị Chukwu. Mutenga. Hey! Ifeanyị Chukwu ka nne gị bara gị, mana AKA Eagle Brothers afa gị ahụ eweta ego. International. Ọka mana abara gị odogwu na Nna onye Mutanga. anyị abụ odogwu. Onye dị ya? Ọkwa Katanga Mutenga, Mutenga. AKA Eagle Brothers International. Wow. Ị nụkwara afa? That is the managing director, WMWW Music DK, and his lolo Blessed Ozozie ọnụ na Eze Obi dị ya. Hey, anwụọdịla m anwụọ. Oh, Anwụ nna adama. like ịdị ka nwaanyị a na m toro ma chi. Eh, eh. Hey, Chineke. Nwaanyị bịa kwụrụ kwụrụ ka Katanga kwụrụ ka sịga. Mutenga. Mana ụdị nwaanyị ka eji anakpụ ụra. Na m ebe Ọ anwa. ndara ebu ebuchi ibu dịka That is it. buchi ibu dị shapeless. Nwaanyị bụgodo ọnụ n'ụgwụ. Kwụrụ ka Sana sịga. sana. Kwụrụ ka Hey, sịga. sana sana nwaanyị. Alright, ebufu oge amekene Emeka Frank enwe igwe, managing director Mako DM Finance, nwa afọ mba anọ na Ụmụleke Ehime na Ololo Patao for Senegal import and exporter. And at the same time, I want to recognize the presence of Chidi Solomon Nwidu, director Solomondas Limited Nigeria, Solomondas Place and Solomondas Kitchen in Dakar, Senegal, the traditional prime minister Odonko Kingdom, Dakar, Senegal, the President Ikeduru Progressive Union, Dakar, Senegal, and Lolo Adaora Christiana Chidi Iwundu, aka Adaji Fe. Chai. Ada mere gịnị? Ọkwa ifo ada ji ife nna na ndị a na-akpọ ndị ike edo, ndị a so n'ife a na-eme. Ike eduru mana ọsa dị be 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 Ndị a be bụ be ike. Uche Ogbu Ha Agụ. bụchachara ezigbo mmadụ, jụọ ka ebe daize jukwa. So ihe na-achọ ịkọwa na akịta bụ ọ nhapụ nwaanyị nchọ nọ na-aja ike eduru. Ịga ike ejuru ibu ike n'ime. Are you serious? Yeah, ịnụcha nwaanyị ebe ahụ na-ana ebu akpụnye gị ofu efu. You confirm? Ebunye gị ofu moto. And agwa bụ chi. Agwa ada m agwa n'ahịa ahụ, mana ife m na-agwa gị bụ ihe ị ya amụgodi bụ papapapapapa nwaanyị nwaanyị pụta like this, ahụ gị a na-eme like this. Hey! Unu nwa bụ ụmụ Ịnwa nwoke. anwa ịnwa anwa agba na-eri mana ebere ka Unu ọ. nwa bụ ụmụ nwoke, ahụ unu na-eme unu bere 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 bere. Jee ike duru ka ịfụzie ada ize. Ka Ị ịfụ. na-ajụ ma ọ na mmiri ka esi wee sepụta ndị a. Ka ọ bụ n'elu ala? Nna ee, ma chi. All right, ladies and gentlemen, what if I made about to be broke butere Mr. Obiefuna Kelechi E, the son of Nze Obi Ukwu, the founder of Odonko Kingdom. Amụrụ onye na-ego nke mara na ezu njaba. Amụrụ onye na-ego na America. Amụrụ onye na-ego America Americana. America. Place Americana man. Yo, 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 man, Americana. Yeah, man. Americana. Yeah, what Yo, I'm saying. yo. Yeah, we wanna give you. Wanna appreciate Yeah, you. appreciate you, Yeah, man. yo. Yeah, that no is here live on Dora Williams, J Park Yo, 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 yo. man. We're gonna appreciate you, you Ah, know. pụtakwa, okay, Ah, but yeah, before I Yeah, yeah, yo, yo, yo. Yo, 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 Mana yeah, ịmago na yeah, yeah. azụ ije ka Rome, imewe ka Rome. Ije ka ije na ndị Egypt, imewe ka Egypt. Ije Nna, Moses. eh. Ọkwa Americana, you know, live on Bịa na the Mountain of Fire, igbe die, die, die. Die, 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 Mana die. ife anọ na awụ ndị Americana, ndị yo, man. Yeah, yo, man. Na so. All right, all right, all right, all right, all right. Yes, at the same time, I want to give the honor to whom honor is due. That's the Honorable Osinachi Oliver Okogo, the SMB na Dakar, Senegal, Igwe Adada 1 of Adada Asian Kingdom, Igwe Adada of Adada Asian Kingdom, and the Lady Amarachi Vivian Okogo, woman leader, Mbise Improvement Union, Dakar, Senegal, the first lady Akuchinyere, 8th grade. Eh? Then onwe ife mege na ya nnabe ka agbapụ ya ọsọ. Nwaanyị nwaanyị a dị oke. Ịnụkwala. Nwaanyị a bụ ojidola azụ okwu. Asị gị nọ Akụ Chinyere. Yes so. Akụ Chinyere. Mmadụ one ka ịfụ na-aza afọ ahụ? Yeah. Nna afụnubekwa m. Ịma na akpọpụta afa na-ekelegide ndị odogwu na-emere anyị ife, ịma na otu ndị mebere ife na Naịjirịa, ha si Naịjirịa wee chiri ọzọ wee chi baa na Dakar, Senegal, chiri na chiba na mba ụwa niile, na-emere ndị egwu ihe, na-emere ndị ntatara ihe. Ee, ka anyị kelegide onye a, onye a bụ big fish. Big Nnukwu fish. azụ, shark. Yes, onye a bụ powerful civilian, that's Mr. Emeka Chukwu Shark, ka nwa m obodo, na-akpọ ya. Aka Chief Omeihe Okwu 1 rafe Omeihe 1 and 2 Ọ na-eme ife. of Nara of Nara Monateze and his wife Sonita Emeka Chukwu Nwobodo from Liberia. Jesus Christ. Ọkwa ndị a na-control ego Liberia. Former Financial Secretary, Enugu Progressive Union, Dakar. Anwụkwa. President General, Success Friends Club of Nigeria. Ndị Sorry. nwa awa ka a na-ekwu okwu ya. President General, Success Friends Club of Dakar, Senegal. Ndewa. That is the Managing Director of Liberian Hotel and is Ndewa. still on the construction. And my regards to my best friends, Chinonso Ezemba from Nara Otareze, aka AKA Oye Natumba Mbu na Turkey na. Istanbul. Istanbul, Turkey. Na so. That one of Ndị the nwa big awa ka a city. na-ekwu okwu ya. Istanbul. Ndị ofe otu ihe wee ejewe eme osukwe. Ihe wee ejewe eme. Osukwe. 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 Hey! Woo! Woo! All right, all right, all right, all right. Hey! Yes, onye onye sabat ka asị ya ṅụọ kaikai, ọsị mba na aṅụ kaikai ole ejiri wee misi ọgwụ ịba Onye ahụ bifo ya ṅụọ, o jikwa aja aṅụrọ onwe Ọ kaikai. ṅụrụkwa na, ọ ṅụrụkwa, ọ ṅụrụkwa, n'ụdịrị onye Na-ekele ya nkwara anyị karịa holi one holi shot. Holi holi. Ọfụma, nọ, nọ, nọ. Na-eme ja ja ja. Ja Jehova. Gịnị ka a na-aja ihe nke a, biko? Hey! Hey! Chief Modestus Mbadiwe, ndo eziokwu bụ ndụ, one of oru ahịa na ahịa zụ Mbaise, Dakar Pioneer Pillar, and your ezinụlọ gị, nke na Nkiruka Ndo, the Gano stainless woman. Before mother has that stainless woman, go and check from head to toe. Mmalụ na nwaanyị dị ka mmiri ọṅụṅụ. Hey! Stainless, ọkwa ife a na-ekwu okwu ya ma chi Mana ikeleta stainless woman na-ekene Honorable Kingsley Ostadimma Akunesobike Amo, Lord of Katanga Mutenga, CEO Kingsden Multi Service, Western Union MoneyGram, the Managing Director, KC and Cookery and the Old English Classic Collection, and Ezi Nwa si awọ ọma mma ya na ezigbo ụlọ ya Dennis Awọ Ebube ọma mma o. Kusiobike. Ew. And greeting to your lovely son, Master Clinton Ostadimma Jr. Akunesobike and Master Nelson Obinna Akunesobike. Eh? Amen ma bụrụkwara mkpe ekene. Bugara m Mr. John John. Atike Oke Okechukwu from Anaku Ogbo. Then anya mere local government of Anambra State. Yeah, Jesus Christ, Igbo, Oh. Igbo atụ egwu, one of Igbo, Igbo land, the Amo Biara of a great earthquake in Dakar, Senegal, company J Global International, and his lolo, Mrs. Obioma Woo. Antonia Okechukwu. Anyị abatala be anyị, Nwaanyị Anambra baị State. baị ka anyị nọ. Nwaanyị ngwagharịsịa. Ah, ah. Nsị gị, nwaanyị dị n'ụdị n'ụdị. Ụdị na ụdị. Onye nke a wụ oje na mmụọ, oje n'igbo. Onye ọbụla isi chọọ ya, ọ na-enye gị. Nwaanyị pụtagodo, ọwụla agbara. Mba, ebe sọrọ ebe nwere ebe obodo si sebe gịnị? Otu ọbụla isi chọọ ya ka nwaanyị dịrị, ọ dịrị ya n'afọ. Mba, isi nọ etu obodo si chọọ ya, ọ na-enye gị ya. Ọ na-enye gị ya. Ịchọ ya na ịmago Based on- monetary aspect, nke a wụ woman of Ego. capillary, o so n'ife a Ya, na-eme. woman of- E nwere men of capillary, nwee woman of capillary. Nwaanyị nke a so na woman of capillary. Eh, so isi etu obodo si chọọ ya, mana ọ bụrụ na ọ bụghị ego ka ị na-ede nọ based on Based on gịnị? Nwunye mmadụ. Ịdịrị dị ịnara AK49 latest. Ọ bụrụ ka eke pasabere. Mba, no, no, no. Die ya agbajigo ụkwụ. Hey! Sọpụta n'ụzọ adịghị. All right, ladies and gentlemen, I want to give honor to my honor is to Mr. Uchechukwu Uzozie, aka Oshman from Eziome Mberi in Imo State, Senegal based, and Mr. Chibuike Emelogene, aka 50 Cent from Eziago Umudim Agbagbo, ọnwa na-eti eti na Enugu State, and DJB Mercedes importer and exporter in Dakar, Senegal, son of Emelongene, also great. I also greet my godfather, yeah, also known as Ezigbote godfather, bụ Ọhaneze Ndị Igbo na Dakar. Special regards to all the members of the and the friends of all over the world and ebe niile ụwa sọtụrụ. Tupu anyị abịasịa akwụkwọ, a sịrị Asị gị aka 50 Cent. Limo mama. That is go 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 shale. Yeah, It's the birthday. You wanna party Yeah, now? It's the birthday. Na nwoke nke a Yeah, iso ọ dị n'ife a okay. na-eme. Before anyị abịasịa akwụkwọ, wee nwaa nwaa na-ekeneghị somebody like Mr. Chigozie Odurao, the aka MC Nwaba, and his wife, Mrs. Chidimma Odurao. My greetings to your father, that is the chief Mma Mma ke bụ eziokwu, Mma ke bụ eziokwu. Yeah, Mmadụ ke bụ eziokwu, one of Mba anọ from Imo State. Yes. Mba anọ. Eh? Mba anọ ka ndị a si. Onye ara ga-asụrụ otobo gbawue ka ọ bụ onye anya Hausa ka asụrụ otobo gbawue, ọsị gịnị? Ọ sị olu. Immediately. Ọ makwa n'ife omi. Ọma ife omini. Onye ara ka ọ bụ. Ọma ife omini. Ọ marọ. Ladies and gentlemen, ọ gwara ka ọ ha anyị n'ọnụ. Anyị nwere ife anyị ga-ekwu much. We just want to give honor to whom honor is due, the Omeogo ndị egwu, Omeogo na mba ụwa niile, na Dakar, Senegal. Ezi oyi m, ezi udo ka mma na Senegal, ọgaranya na m one promoter Chai. na worldwide. Ọ bụ na-akpọta ndị egwu niile na Senegal, Na so. na-akpọta ndị egwu niile na mba ụwa niile gbaa gburugburu. Ọfụma. Ịbụ ezi oyi ka ajọ nwanne. Mụ na Ada Nnobi nke mbụ na mbụ na Nnobi Ancient Kingdom nọ here nekwa anya with Sonny Kampala, ha nọ na studio wee na-asị unu Nwoke ọma. birikwanụ mgbe anyị ga-afụ na Dakar, Senegal n'ụbọchị na-abịa na-abịa ọnwa Nwoke ọzọ ọma. ka anyị gbara unu film ka unu lelee. Aso. Thank you very much. I still remain your humble homeboy MC Jepak Ogwen, na I'm word of MC Jepak na anụkọ mmadụ ga-eche kingdom na ndị Ada Nnobi gburugburu Ada Nnobi. AKA Asa Nwanyị. Thank you very much. God bless. Yeah. God bless. God bless.